done it. Now, finally, God have answered our prayer. Now they are sitting to divide this country. And by the time they divide this country, anybody in Benue State that think Benue people will follow Hausa, that person have lied. Try to go and create your own Benue because you are following Biafra. Igbo kwenu. Let me tell you people, we and Igbo, Benue State have the same similar culture with the Igbo people. We dey tie our wrapper for the left-hand side, likewise the Igbo people. So as they are dividing this country, we are going to Igbo Straits. The so-called Hausa people should be aware that we are not part of them. And Igbo people, please accept the Benue people like that too. Brother used to quarrel, brother used to settle. Don't use the statement of the Biafra war and reject us. We are together in peace, unity, and love. One Biafra, one nation. Ndị Igbo be anyị wele onu mụ mara mụ neka kosi asụ mụ na anyị nọ na Benue na wa chọrọ ịnụ ahụnụ na wee biko kwe wa chọkwa ike obodo ewe ekwu okwe ka wee keliwa bụ ndị Igbo nọ n'ime Benue ka wee keliwe ketie n'ime ana Igbo be wee si jene na wee biko kwe wee ketiekwe na ewe n'ugwu nsogbu ga-adịkwa ọ bụ na wee ka obodo mụma ketie ofu onye Igbo ofu mkpụrụ onye Igbo na ketie n'obodo ndị ọzọ nsogbu ga-adịkwa ka uche wee dịkwa n'ife wee mee onye ọbụla ndị na-achịsi obodo ndị a gbasikwe na ukwu ike kumekwe ya bụ okwu kịta kekwa obodo ka wee ketekwe n'unu na abụọ ọzọ maka njinji ga-eji unu fụ ka wasi anwere na wachọghị na ụnọ emume anyị bụ emume ndị Igbo ka anyị si eme ife ka ndị Igbo si eme ife ka anyị si eyi akwa ka ndị Igbo si eyi akwa biko na anyị chọghị na ụnọ mana mba ụfọdụ ụmụnne m nọ n'ime Delta steeti sikwa na wabụ na ndị Igbo wabụ ndị ka nọda nso ụlọ sikwa na wabụ na ndị Igbo afa ibu nke m dịrị m isi mba na ibu n'onye Igbo isi mba na ibu n'onye Igbo obodo isi bịa n'ime anị ọma na-azụ eke afịa eke isi na ibu n'onye Igbo afa anadị Igbo Okonkwo wamụa n'ifat nadị ishi nnegua Okonkwo maka na wamụa mbọsị nkwọ isi na ibu n'onye Igbo ifunana onwezi ife emeghị n'isi ọ bụ na wee lu kịta uche ya dịka abịada idike lomedi ilolo ọfụma ụfọdụ asị maka ifili elele anyị chọrọ iri ihe n'ihe anyị ji ekwe meshidu yubu onye ka elele ya erihe isi na ibu n'onye Igbo ka elele ya erihe n'ime ife ha iwe ji kesi anyị nọ bụ ka wee bụ ha ọgba ayala ọsụ anyị na ọsọ n'anyị unu mai na ọgba ayala fụ n'ọdị maka na ụfọdụ ekwenye na wa bụ ndị Igbo ụfọdụ ụmụnne anyị kwugezi nọ ndị a mee anyị ife ada na amụma si n'ife anyị ime n'ọlụ ọlụ ọgwụ wa agwọ n'ọbụ na ọgwụ wa agwọtọla anyị n'ọlụ ọlụ gị na onwe ya akakwa na ezuzu wa gwa ya ife ka ịmala ife si mba n'ịbụ n'onye Igbo ọ bụ na unu nekwa anya ọfụma ụfọdụ ụmụnne anyị na cross the bridge na-ewekwa iwe ọ bụ na mmadụ ncha ka obi asọ na befu iwe ewewe wa wọhasịna wee lo na anyị na onwe anyị kweghị na anyị bụ ndị Igbo anyị abịa kwalibu anyị pụ n'ime anị ọma bịa kwesị ihe nkesi ewa bịa kesisa ma anyị ketie emezi na the 5 Eastern States mba ọ bụ na ya ọ bụ n'ife ga-eme n'ido obodo be anyị nọ bụ obodo ndị Igbo anyị apụkọ na be anyị nọ ndị ụmụnne anyị na-ekwuni na Benue obodo bewa anọ bụ obodo ndị Igbo anyị ndị Igbo dọ wapụkọ na bewa anọ ka wa ga-anọ ka bụkwa onye Igbo wa bụ onwe na onye wa anala anyị ma onwe na onye wa achụpụ na anyị ya ọ bụ na ya bụ okwu na owe n'unu n'anya onwe na onye wa ga-achụpụ ma onwe na onye wa ga-anala anyị be anyị nọ ka anyị ga-anọ mana ọ ga-abịazi wozi onye ọbụla n'anya ndị na-iwo ha n'onye bewa bụ ndị na-iwo ha n'onye wa bụ ga-abịa wo ha ndị wa bụ ọ bụ na unu n'anya ya no identity crisis na social media wa agwakarị okwu bụ ndị ụmụnne anyị n'ime na ndị wa bụ ime Delta n'ime Rivers ka ọ ka dị ya ka ọgba ayala anyị ka dị ndị na-asị sọ na-abụkwa na m onye Igbo ndị be anyị wele onu mụ mala mụ ọ bụ na dịka subscribe to my YouTube channel biko do subscribe to my YouTube channel ife gbasịla ndị Igbo ka m na-ekwu na befu oge ọbụla nọ nji wee wetọ ife gbasịla anyị ị ga-abụ onye izizi ga-afụ anyị ọ bụ na dịka esokwa anyị na Facebook sole anyị na Facebook ọ bụ na Facebook ya asụ fụ ife onyonyo m nie biko dum kee Facebook jido peji m
ndị oyibo asị pin down. Ndị oyibo pin peji m down wee kwene ka o jebe ọbụna mana ịtụsali m ozi ọbịa n'inyela aka na-eje. Daalụ n'oshinne, ka Chukwu gọzili m onye ọbụla.